ofu ọgbakọ jakwu sabensi na-eji ndụ ife dị n'ọba bezomọkọ onye ka ndị malụ Queen City o nwere onye ndị malụ obodo ọkụkụ jelu mbadue ofu ọgbakọ jakwu sabensi na-eji ndụ ife dị n'ọba bezomọkọ ife dị n'ọba n'ide mmiri ife dị n'ọba bezomọkọ obodo bụ nwa m bilie ife dị n'ọba bezomọkọ ezi nwa ji ndụ dike ife dị n'ọba bezomọkọ onye ọba na-ekene mmiri ife dị ekene n'ọba bezomọkọ ọkwa ngị ka ndị malụ Queen City na Charlotte na North Carolina na America ife dị n'ọba bezomọkọ onye ọba n'ide mmiri ife dị n'ọba bezomọkọ ife dị n'obodo ife dị n'ọba bezomọkọ nne m na-eje mmụọ ene m olu m na-eje mmụọ ije ụwa mmụọ mmiri malụ gbasago gbarụ ọ na-abalị so gbasi ogwe gbajie mmiri na-asalili nyeli n'ụgbọ maka na ụgbọ kwe na lele gadilele n'ụgbọ olile ogwesi ogwe gbajie na omelalụ maka na ọ mara onye gali ogwe chi ọfụlụ nwa ogbenye nwe mụba nwa ogbenye mụ amụlụ gị na ego n'enu ụwa ka nna jụ na-ekenenu nwa onye ọbanide mmiri na nne mụlụ ife dị n'ọbanide ọgụba akwụkwọ wee gụsị akwụkwọ ebido wee chụba ego chụla ego wee jebe Queen City na America olusi America wee bidokwa akwụkwọ gụsị akwụkwọ wee lụ bọọlụ Chukwu wee gozie nya Chukwu wee gozie nwa onye ọbanide mmiri onye ọba wee bido wee mebe ọgọ onwelu ndị ọ na-akwụ ụgwọ akwụkwọ ma ndị ọ na-akwụ ụgwọ ọnwa ma ndị ọkpọtala America falụbalụ maka na ọgaranya ofu onye balụ n'ụmụnna n'ọkwa afụfụ ya ka o ji isi niile gbalụ nya bụ nwa onye ọba ka ọ gbakwelu nwunye di ya ya ka nji wee kpọnye Ezomọgọ na anyị ọba ife dị n'ọba bezomọgọ ife dị n'ọba bezomọkọ Ezomọgọ ndị obodo ife dị n'ọba bezomọkọ ife dị n'ọba ife dị n'ọba bezomọkọ odogwu jelu Queen City na Charlotte na North Carolina wee bute ike ife dị n'ọba bezomọkọ Ezomọgọ nwa onye ọba ekene mi ife dị n'ọba bezomọkọ ife dị na anyị ọba ife dị n'ọba bezomọkọ ogbotogbo nwa m bili ife dị n'ọba bezomọkọ nkenkenye chili igwe nyọzọ nwa onye ọba dike onye eze n'ọma bilogidi na-ekene yi ife dị n'ọba bezomọkọ onye dịbụ ife dị n'ọba n'ide mmiri onye dịka nna Ezomọgọ ọgwa na obodogbo nwa Akachukwu dị na ru Ezomọgọ ji moto mọgọ obodogbo nwa bili onye ọba na ịdị m nso Sir Benson Ejindụ ife dị n'ọba n'ide mmiri ezi nwa Chief Godi Ejindụ omena nwayọ n'ụmụokọba n'ọba bite naanị kenelu mụlọlọ gị Dr. Mrs. Yuyu Ejindụ mmasị na chi ogolimalụ bite n'ụwa ọ dịka ojogwanụ nne m ụlọ ọmụmụ na lekene ọ dị be eze nwanyị ọma ene m ụlọ ọmụmụ nwunye
nwunye ife dị n'ọba na-ekene m ihe ekene kenelu m ọdịbeze anyị kene ọdịbeze ọdịbeze nwanyị ọma anyị kene ọdịbeze nwunye ife dị n'ọba n'ide mmiri anyị kene ọdịbeze nne m lụ dọkịta dị na-eji ndụ anyị kene ọdịbeze ọkpala ife dị n'ọba odogwu anyị kene ọdịbeze nne m lụ dọkịta si ndị eji ndụ anyị kene ọdịbeze ada ife dị n'ọba na-ekene m ihe anyị ekene kene ọdịbeze nne m lụ dọkịta princess eji ndụ ọdịbeze nne m lụ david eji ndụ king david power mike mmekin anyị kene ọdịbeze ọdịbeze lechaba anyị kene ọdịbeze lechaba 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 na inwere ife ọdịbeze nwunye ife dị n'ọba lechaba na inwere ife ọdịbeze ife dị n'ọba n'ide mmiri sa bensin na-eji ndụ ife dị n'ọba nwonye ọba na-ekene m ihe ekene onye ọba na mụ na ya bụ nwanne ekesi oke nama anyị ebulu na-aba n'obi obi anyị bide mmiri nke malụ eze ọmọgọ nwonye ọba n'ide mmiri odogwu ji alụ Queen City na Charlotte North Carolina bili oji moto mọgọ a ga-emekwala onye eze nwa m obi ya bụ ọgọ ọba na eze ọmọgọ odogwu eze ọmọgọ nwanyị ọba dike ife dị n'ọba ọgaranya obi aṅụli ọgaranya na-elifi ya na-enweli aṅụli ogbotogbo nwa na-eduso onye si eme ka esi emelu onye ọkwanụ ka esi emelu ụmụ ogbenye ka Chukwu si emeli enwe onye ọba na ịgadịle m ebele na-ebelu gị n'ọbụrụ ka ịgbata ego ọkwa ka ịdị nnuli ego gị enwe onye ọba na ịgadịle m ka echi menu onye Chukwu gọzila gọzi na eze ka ọ bụ enwe onye ọba na ịdị m nsọ enwe onye ọba na ịdị m mma ife dị na ni ọba ife dị n'ọba dike agụ nwa nwa eji ndụ agụ nwa nwa eji ndụ o nwere onye na-esi gị ngọ n'elu ụwa anyị ọba ma nwa ka nwa ife dị n'ọba odogwu ọgaranya obi ọma ọgaranya na-elifi ya na-enweghị aṅụli papa nnukwu onye ọba na-ekene m ihe ekene ife dị na ni ọba ife dị n'ọba lọlọjọ ya eji ndụ ọdụkọ na mba nke izizi na ndị ọba the women leader nwanyị ọma n'idusa nne m ụlọ ife dị n'ọba dị ihe ọnwụ bụlu chifu gọdị eji ndụ n'aba mmụọ omena nwayọ ndị ọba onye ọma na ala nna ka Chukwu ga na-alụzi mkpụrụ obi na ndokwa ife dị n'ọba dike o si mụ kenezi nwanne ya Humphrey eji ndụ ọkpala omena nwayọ nwanne ife dị n'ọba onye ọma n'idusa Bridget eji ndụ Adọdị ụkọ na mba Irene Okorocha n'ihi eji ndụ nwanne ife dị n'ọba na-ekene m n'idusa Injinia Pati and Oge eji ndụ ndị ọma bi na Raleigh, North Carolina na USA Caroline Iwuchukwu
nwanne ife dị n'ọba n'iduso Ụzọamaka Ọnụchukwu ni Ejindụ Dr. Lady Chi Anyanti ni Ejindụ ife dị n'ọba n'ide mmiri Ezeomogo onye chichi n'Igedi obodogbo nwa ndị ọba ji eme ọnụ ka onye si eme ka Chukwu si emela onye ọkwanụ mgbasapụ aka nye n'obi ọcha gị nye ka Chukwu ji egozi gị odogwu ofu onye Chukwu ji ife oge ji gozi mmadụ ise wee gozi onye ọba ebe ite naanị n'iduso aka Chukwu ga-adịlị gị dị n'elu m Ezeomogo ife dị n'ọba ọgaranya na-elifio na-enweli aṅụli onye Chukwu gozila gozi obotogbo nwa nweji ndụ n'iduso onye eze nwamobi n'ogidi na-ekeleghị papa nnukwu Some